Igbo mma mmanụ, Igbo mma mmanụ, mma mmanụ, mma mmanụ. Ejibu aha Chineke onye kere eluigwe na ala na-ekele unu niile ndị Igbo ibe m ndị bi na Novas Scotia n'ụzọ pụrụ iche. Ana m ekele Maazị Nwosu Igbo Obinna, onye mere ka m nọrọ ugbu a n'obodo Rome na-ezi ozi a maka iri ji nke unu na-akwado maka ya. Mana tupu m aga n'ihu kwuo nwa obere okwu, mgbe m dị na nwata, o nwere egwu a na-agụ maka iri ji. Ụmụntakịrị na-agụ odum odum beleke, odum odum beleke, odum odum beleke. Nwoke kpọ gị gaa aza, nwaanyị kpọ gị gaa aza, mkpọkwala gị za. Ama mma ụnụma maka iri ji odu ụmụaka na-eri n'oge gara aga. Ka o sila dị, ụmụaka na-eri ji odu, ndị okenye ndị topụtara mmadụ na-emekwa emume iri ji. N'oge gara aga, a na-eji emume iri ji na-ekele Chineke, na-ekelekwa agbara asị nwe ji n'oge ahụ, ahajọkụ, ifejọkụ. Mana ugbu a, anyị amatala na ọ Chineke kere ihe dum, kee ji. Ya bụ, a na-erizi ji dịka papa m si na-eri ya mgbe m dị na nwata, na ndị obodo anyị si eri ji. A na-eri ji ma akọcha ugbo. A na-ebido ụmụaka, onye ọbụla, nne na nna a na-akọ ugbo, onye ọbụla na-agba mbọ. O ruzie mgbe a ga-eri ji, abịa were ọkụkọ chọọ iri ji mma, ahụ ya ahụ ma wee gbuo eghuo, abịa wakwa ya. Papa m nara eme etu ahụ, ndị ọzọ na-emekwa. Mana n'ụwa ugbu a na-erizi ji mana ala Igbo, mana Novas Scotia na obodo ndị ọzọ ebe Amerịka a na-eri. Mana iri ji metụtara ihe gbasara ịgba mbọ n'ọrụ mee ji nwee dị ji ndị nwere nka n'ebe dị iche iche. Ugbu ọ bụzi sọ ji ka a na-akọ n'ebe dị iche iche n'ala Igbo. Ịkọ ji ala adịla ihe anyị na-akọzi ugbu a. Anyị na-akọ mmụta, agụmakwụkwọ, nka dị iche iche. Ihe onye na-eme ka ọ ga-eji na-ekelekwa Chineke. Iri ji bụ ụka ilulu. Onye ọbụla gbaa mbọ n'ọrụ nke ọ na-arụ iji kelee Chineke na iji nyere ụwa aka. Ọ dịkwa mgbe ịrụtụ aka na ihe gbasara asụsụ Igbo. Mụa nọ n'obodo Rome ugbu a na-ezi unu ozi a. Ọkwa n'obodo Rome a n'afọ 1973 ka ihe gbasara asụsụ Igbo ji metụ m na mmụọ, n'ihi abịa mmụọ French, mmụọ Latin, mmụọ English. Bịakwa n'obodo Rome na-amụ Italian, na-amụ Greek, na-akwado ịmụ German. Otu ụbọchị n'obodo Rome, wee nụ n'ime mmụọ m ka ọ na-asị, Igbo kwanụ, Igbo kwanụ. M sị ya, onye nwe m, ọ bụrụ na inye m ndụ, nye m ohere, aga m eji riri Igbo wee nye gị ekele na otito. Ọ bụ etu a ka ihe gbasara nkuzi na mmemme odenigbo ji malite na Archdiocese Owerri, nke eji na-akpọkọta ụmụ Igbo n'akụkụ ụwa dị iche iche. Onye ọbụla gbaa mbọ mụta Igbo, na ọsụ Igbo ga-abụ ọgụ Igbo, ọgụ Igbo ga-abụkwa odi Igbo, odi Igbo ga-abụ oche n'Igbo. Ọ na-ede n'Igbo, a na-edetu ya. Ọ bịa mere anyị enwe ohere ikwuchi okwu banyere ihe m jiri asụsụ Igbo wee mepụta. Anyị enwela nkuzi dị iche iche kemgbe afọ 1996. Onye mbụ nyere nkuzi a bụ ọkammụta Prọfesọ Emmanuel Nolu Emenanjo, onye Ibuzo, Delta steeti. Ọ bụ ya bụ onye mbụ nyere nkuzi odenigbo. Tupu ndị ọzọ abịa, isiokwu abụrụ olu m efula, olu anyị efukwala n'etiti olu mba ndị ọzọ. Anyị sizi ebe ahụ banye na nkuzi dịka chi bụ ndụ, ofufe Chukwu n'etiti ndị Igbo.
abịagwa nwee onye egbule nwanne ya. Ọ mgbe otokoto na ahịa na Owerri eji nye nkụzi a. Chinua Achebe abịagwa nye nkụzi nke akpọ echi dị ime taa bụ gboo. Mụa enyezie nkụzi nke ise nke akpọrọ uju nwa aṅụrị ụwa niile, n'ihi na Jesu Kristi o juru eju ihe o ji bụrụ Chukwu, juo eju n'ihe o ji bụrụ mmadụ. Uju nwa aṅụrị ụwa niile, ya bụ ka onye ọbụla gbaa mbọ were Igbo kpọrọ ihe na ngalaba ya dị iche iche. Ụbọchị ọzọ anyị achọọ nta onye nwe anyị gọzie unu na mmemme n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.